Igbo niile ekene mụ n'Imo ndị ọma njem ọnụ ya gaziri gị ebe ọ bụla isi wee na-enene m n'efere mbụ ụwa nke taa na-anụkwa dat na Agbala Nze na ote ekiri Jpac na-atụ ya n'alụsị n'ọnụ ya ka nsikwa mmụọ amalụ na-atụ ya n'alụsị n'ihe n'icha Jpac pute n'ọnụ ya dat nọ maka alụsị atụ ya mere Jpac si agbaru kitikiti katakata na-aghasali ya ihe niche ọ na-eme mana ka anyị ga-ewediwo ka ntị n'onu ka maka na ya bụ ihe ga-akọla ya otu dị tinshi wee ga ngwa ka anyị ga-enye ya ntị. Igbo bụ Igbo, ana m ekene onye ọbụla nke onye chi nyazelu Agbala Nze onye koke ekele ekwu ike nje egwu onye nji maka ebe tata maka Jpac okwu anyị ọnụ. Jpac okwu anyị ọnụ gbaa n'ihe onyonyo abanye na-abọ gara aga ebe o jelu n'obodo a na-akpọ ụmụ ọkpọ ntu na nga ọkpala wee jee jide aka n'osisi ọdịnala, osisi alụsị, wee na-aṅụ iyi na-aṅụchite ma onwe ya ma ndị na-ebu ya ebubo, wee na-ekwusi na ọ bụrụkwa nna ihe na-ebu ya n'ebubo onwekwa onye ọkpọrọ afa mana ọ sị na ọ bụrụ na ihe a na-ebu ya n'ebubo bụ eziokwu ka ọ nwụgbuo ya ka ọ ghara ịbanye 2025. And after my point, o wee na ọkwa n'isi wee na-ekwu mana ọ bụrụ na ihe a na-ebu ya n'ebubo abụrụ eziokwu na ọ na-achọ ka ata n'ishie imeji ya na imeji ndị kọntaktị ya ka ya bụ osisi alụsị ọkpụtọrọkpụ dị na ụmụ ọkpọ ntu dị na nga ọkpala chụba ndị na-ebu ya ebubo ma ezinụlọ ha. Jpac agago diabolic mana ịma na anyị na-elozi ọsịsọ, we quick to forget. Jpac ebogo mmadụ ebubo, onye lụsịrị mmadụ ọrụ, dibịa lụsịrị mmadụ ọrụ ti mkpọ naanị gbaa mistakenly kpọ naanị olozoro ọfisi ọfụma gbaa ya n'aka daa ya n'aka eburu eje ụlọ for treatment. Jpac pụta n'iru akwụkwọ just to make Facebook money. Jpac wee si na thunder, naturally thunder si n'eluigwe gbaa this young man na ọ na-azụ aka ji ọfọ ogbugbu akpọ Okija na thunder gbara ya bụrụ this man aga na thunder gbara ya na ọnwụgo ọbọkwa na thunder gbuo this man na thunder gbara ya na ọnwụgo. This man jesi anata obi wee gbawa anya if the rest na mụnwa ji maka the thing sị ka nje malụ ihe ahụ ihe mere jije malụ the man na Okija ka m fụ onye ọha si na thunder because I believed the story because Jpac amọrọ the level of followers and audience o nwere n'iru akwụkwọ. Ọbịa na-eyuzie na-eme abuse were na-egbu character assassination of people were na-ebo people ebubo ịmụrụ ka o si agbawa onye ahụ obi mgbe iboro ebubo. Then this man obolo ebubo maka we quick they forget I was live in Okija. This man gburu efi ịtọ wee tụ Jpac n'alụsị. O gburu ofu efi na ụlọ asị Okija nke dị na Nkwọ Okija, gbuo ofu na ogbugbu akpụ Okija, egburu ewu, gbuo ebini eji fichaa ọbara eji gbuo efi ama mgbe ọ dị ka egbukwu onwe ebe nke egburu nkịta or something like that. N'isi Jpac na ezi ikuku nke akịta na Ethiopia. The same thing na Jpac ji eme n'osisi akademanụ kwụkwa wee na-eme ekpe na ụlọ asị wee sị ọ bụrụkwa na thunder gbagbu nyanwa bụ akwụ n'ala tubu nwụrụ na thunder gbara ya ihe ya na-ezigalụ ndị a mee ya mana ọ bụrụ na thunder agbara ya na onwere ya mere mmadụ ibi eburu na-agagharị sị na ya anwụgo na thunder gbagburie ka alụsị ụlọ asị jide the person jide ezinụlọ ya. Jpac onye ụka ka m na-ezu iyi atụghị na alụsị Okija ị nọ na swimming pool egwu mmiri si chaa na onwere ife na-eme ada emela alụsị na onwere ife na-eme. Eji afa gị jee na ụlọ asị Okija jee na ogbugbu akpụ alụsị nwere ngele ogbu onye mbọsị ndụ na-atụ ya ụtọ ịnọdụbeghị relax ya sị na onwere ife na-eme. Imegara ya 1 year ifiri na 1 year alụsị abịa. This is a year, almost a year and 4 months of that incident because here I'm around mid-year last year. Enemies carry aga alụbokwa gị the same ebubo iboro that man
wrongly, and you have not went to appease Akunala to Ugo n'Ọkịja. Ka m lotekwalụ gị maka na alụsị bido ọlụ ọ na-apịa n'ezinụlọ. Jee dokwa mee amendment with Akunala to Ugo. Akunala to Ugo to gị na alụsị, and ọ bụrụ nke alụsị ya bịa sị enwe ike ọ alụsị ya da alụ ọrụ na fake dibia. Ọ to gị na alụsị obodo dị legit. So it's high time you go and appease with Olasi Ọkịja. Ị na-aghọta ihe m na-ekwu, appease with ogbugbu akpụ. Mana isikwa na ọ da alụ ọrụ, no problem. Mana ana m agwa gị na amaka alụsị ara na aka na abọ ka eji ebu ya. Ihe nji agwa gị ya ọ nọ nwoke m ka ịbụ ya aka m agwa gị ba joy, mana ọ ya agwago gị bụ ezigbo ọyị. If you want what is coming not to be much for you, because more is coming, more is coming. You understand the point? More is coming because ego apịta na-egwuregwu na ala na-egwuregwu, ego ebote mmadụ na-ebubo na ala na-ebubo, iji conspiracy theory wee build all your page, wee build all your money, dọla ndị ọcha na-atọ gị, onye ijidere Igbo Chika line nke Igbo Kedafia egbe igwe ikesa ga-adịrị ya na omenye over. Nwa m isi ibu nkọ. A lot of people may know onye akpọrọ police ọ bụrụ nke o menwu. Onwe ya akpọrọ police ga-abụ ọzọ so were ụgwọ submit to his diet. And alụsị ya abịa lele. Amara anaghị ikpe na mmụọ ebido tụtọrịba gị. Amaghị ikpe na mmụọ onye mere eji agbaghị saga. The same formula iji gba mmadụ ga-ewetelu gị onye ka gị nwezi ọnụ oboru ntabobi Igbo majority n'iru akwụkwọ na-ekwe n'ihe ọ na-ekwu maka na aka ndị mmụọ dị n'ebubo ahụ ọ na-ebo gị. Ihe m na-agwa gị ebe as my honest man, you may be a lot of things with your social media handle. Iri dị ije dozie, ọ bụrụ na ịkpata gị ego na-eje dozie ya inwe ike dị ndụ wee rie ego gị. Ya bụ okwu ndị ichie ka m na-agwa gị ihe a, because afọ ihe jikwa ya na afụgo ndị na ije eme osisi, you are back to your root. Afụgo ndị na iberivu na osisi dị na ụmụ ọkpọ ntu ya agbalụ gị ọgụ. Mana be who those stand for equity must come with a clean hands. Ọdịnala abụrụ ịmakputie from oke mabata. Before you jee ịgọ anything ma itinye aka elu ekwu anything, ihe nene ma aka ga-adị ọcha. Aka ga-adịghị ọcha, nwere osisi anyị na-eje amado nwere ike ịmọda gị. I am telling you the honest truth. Ọ bụrụ na ike dị n'isi ahụ iji ebido aka na ya, you might not see 2025. Because na aka ga-adịghị ọcha ihe iji maka ya wee jebe n'osisi anwa nke bụ eziokwu ka m na-agwakwa ya. Because anyị na-ajụgbu uwele eri ọfọ na obu ka m ji aga. Onye omenala ka mgbe enwere m ọfọ n'ike nga ma agwa gị nke bụ eziokwu. Ichi ije na-agwụ ma ọ na-alụsị ma ọ n'ihe ọkpụ tọrọ ọkpụ ma ọ na-enetịnụ bụ mmụọ, ị ga-eme kweshọn na aka gị dị ọcha na ime na ọkwa mmadụ ihe iji maka ya eje na mmụọ a maka adịkwa ama ogwalụ ka ide ji n'aka ikotere onwe maka afọ nke ị na-ekwu n'okwu mma ezinụlọ gị. Ị ka nụkwa nwaanyị ọfụ nwebe ihe o nwetara, ị ghara iti nwaanyị mmadụ n'ihe ọ mara maka ya. Gbalụ jebe Ọkịja ka idozie ewute okwu gị na Olasi Ọkịja. Olasi Ọkịja abụrụ anụ taa, ogbugbu akpụ abụrụ anụ taa. Ejikwana na ụmụ ogbugbu akpụ nweburu ibu a na-emere onwe ya, a na-eme family saga and family ya na ifuro na ogbugbu akpụ adịghịzi ile. Ogbugbu akpụ ka dịkwa ile. Ife ka na-emekwa na ogbugbu akpụ ịbata ife ozu egburegbu dọdị ya. So jee na ya please wute alụsị atụ gị na ya. Ọsụkwa ya bụ na nwa alụsị ka atụ gị, ọga go and attend to it. Solve it, mechie okwu evote dị okwu na alụsị, mechie ya ka ị garala onwe gị peaceful. Maka alụsị bụkwa ogbu onye mgbọsị ndụ na-atụ ya ụtọ. Ọ bụ tata bizie na afụ vidiyo m, click on the share button ka tata malụ na ịma nke onye Chinyaza.